Amunde bai ekenekwa m unu. Asị m unu nke onye chiri ya zere. Asị m unu na anyị ga-enwe nkuzi ma ọkụ elekere mbụ. Ama m ma ọ gaghị na mana ọkịta ka m mechara ihe m nwa ji n'aka. Ka mmaragodi ihe na-akụ. Okay. I have after one na Nigeria. Anyị ka banyekwa na the time anyị kwuru okwu ya. Ụmụnne m, asị m ka ehihie tata mara anyị mma. Tata bụ Eke. Ndị ọdịnala ibe m. Ama m na ọtụtụ n'ime unu agacha anya mmiri. Ọ na-abụ ndị ụka na-aga morning mass. Anyị nwa bụ ndị dibịa anyị na-aga na mmiri ebe anyị na-aka nke anyị. Anyị na-aga na mmiri n'ụtụtụ tata wee Eke maọbụ mbọchị afọ maọbụ mbọchị ọsọrọ onye maka o nwere ndị na-ebelivu na sọsọ Eke na afọ ka ndị mmiri ha ji anaghị aja. Mana mụ nwa na-eje mmiri mbọsị ahịa m mbọsị nkwọ and ha na-anara m ihe. A sị na ihe onye kwenyere. Ịghọtago nke onye kwenyere ya na-emere ya. Asị ya mara onye ukwu mma, ya mara onye nta mma, ya mara nwoke mma, ya mara nwaanyị mma. O nwere ihe nsị na anyị ga-atụle n'ehihie tata. Onye si na anyị atụle n'ehihie tata ụmụnne m. Ọ dị ka o nwere dị mkpụrụ mmadụ na-atọwa ihe batala online. Ya nwa bụ ihe wee bụrụ gịnị? Aga m ebidogodi na ndị ụka. Ka m bido na ndị ụka. Ịma na ọ bụrụ na tata bụ ndị Christians na tata bụ chọọchị. Ha na-aga n'ụlọ chọọchị ha. Enye ha okwuchukwu according to ihe ha kpọrọ ya. Nye ha amụma. Gụọrọ ha gospel. Ịghọtara? Nye ha teaching according to Christianity. Mana ndị ọdịnala ibe m, nkuzi ọna na-akụzi dịka onye ọdịnala m nwawo. Nke izizi ndị omenala na-abụ anyị pụta awụ m onye omenala. And me also I keep teaching ndị ụka arụmere Igbo bụ gịnị bụ ụka, which na every one of us knows. Anyị ncha mana arụmere Igbo bụ gịnị na ụka. Arụmere Kinga bụ ụka. Eji ụka jiri Baịbụl wee bịa saa ndị be anyị isi. Si ha na-ekwenụ, hapụnụ nke unu ka unu were nke oyibo. Na nke unu bụ alụ, nke ha wụrụ gịnị sweet, nke ha wụ senti, mana nke anyị bụ arụ. Ịghọtara? That is why onye Igbo ji ya dị proud. Na-asị St. Michael fight for me, Angel Gabriel pray for me. Ndị Igbo na-abịa ukwu isi. Onye mmadụ sịkwa na nwunye gị gbajiri oji. A sị na m gbajiri oji. Ya ka anyị ji wee gbaji oji abi. Anyị ncha kwenyere na alụmere Igbo bụ gịnị bụ ụka. Ụka mebiri ọtụtụ ihe na be anyị. Eziokwu. Onye iru ụma, onye azụ ụma. Onye a na-achị ọchị n'ihe anyị kwuru. Ọ kwefuru gị ya, ị akwụ ụgwọ ihe anyị kwuru. Chere ka m kụzicha nkụzi. Onye iru ma onye azụ ụma. Ịbụ sef ndị na-aga ụka ma. Anyị ma na ụka adịrọ mma. Anyị ma na ụka
so na one of the thing in fact onye bụ isi arụ mere be anyị ịghọtara maka na-agwa oke eke okwu ka a na-agwa oke agwa ka mgbankwọ na mgbe eke na-amụta na mgbe orie na-amụta onye ọbụla kwenyere n'ụka warụ mere Igbo and we ndị na-eme ọdịnala we believe that our own were the best. Yes. Abụ mmanya ana m eze ahịhịa. Onye ọdụna onye ahụ ka nsi okwu ya. Ọ gbara ọtọ ma agwago na ọgba ọtọ, oyiri akwa ma agwago na oyi akwa. Ọdụ oji ma agwago na ibe a na-eji oji. Mụnwa onye ọdịnala ebelieve kwere mụ ma kwenyesie ike na arụ mere Igbo ụka ya na ọdịnala anyị ya adị ruo mgbe ebie maka na ọ dịwara ụka wee bịa maka na mgbe ya nwewu ọdịnala dị mgbe ọdịnala anụ nwaanyị na-eme mgbe ọ dị mgbe nna nna anyị ha arụ aha eme mgbe izizi ọ na-abụ onye meta arụ ome gịnị otu afọ eburu ya buja na ajụ ọfịa mgbe izizi ọ na-abụ na ọdịnala anyị egbuo mmadụ onye anwagburu mmadụ anaghị anọ 4 market days in this our land na aja ana Igbo. It is a taboo arụ na be anyị wa ana Igbo na mmadụ igbu isi na mmadụ ịnara mmadụ ndụ ya n'ike ezigbo arụ ka ọ na be anyị ana be anyị bụ aja ana Igbo na-eme gịnị na-asọ ya nsọ ọ mgbe anwa ka ana anyị dị ire mgbe anwa ka ọ ya bụ arụ mee n'obodo ifu nwada kwupụta gidigbam nọrọ n'aja ana be nna ya wee zụta ụkwụ n'aja ana ịmakwa na ada na-adarụ ọgwụ ịmakwa na ada na-akwa ndị ire ada ya zụta ụkwụ gidigbam na mbara be nna ya chinite aja ana wee nye anya n'anyanwụ wee kwukwasị okwu tie mkpu si na ibedo na anụnwa ịmana anya mmiri ya nwatasara pam na mbara be nna gị aja na-ebinye njem ya nwawo ibe arụ mere nwaada ji were bee akwa ibe ahụ anaghị anọrụ ya ahịa na anọ onye metere ya nwawo arụ eso ya o nwere nke ọ na-awụ ọgbajuo dọrọ ụmụada niile den ụmụada niile afụta agbara ọtọ onwe onye ya yi bra onwe onye ya yi pant onwe onye ya ama ọgọdọ agbara ọtọ pio ọtọ ọcha onweghị ibe eji ekpuchi ya mgbe aha jari onweghị ibe dịka izo arago ma ọ bụ zoro ike maka na iwe anaghị ahụ ọtọ nwaanyị anyhow and the ones ụmụada gbara ọtọ njinji ya eji iwu na chi ya wee ebibie chi were ihe wee jie agbara ọtọ wee gawa n'ihu mmụọ agbara ọtọ were gawa n'ihu arụsị obodo sọsọ dị ọtọ ụmụada gba were bata n'ime mmụọ n'okpu arụsị were kwuo okwu maka chi ọ bụrụ na mmadụ 100 dị involve na ya nwawa arụ mere n'obodo anwa 100 ya anwụ pịa ọ na-akwa anọta aka from that day ha zọrọ ụkwụ witi ọtọ ha wee banye n'okpu arụsị aja na na-ejido ha n'ebe ha ka ụgụ ọ na-ejido ha n'ebecha isi ha duto gịnị arụ anyị ọtọ anyị nwawa ụmụ nwaanyị ọtọ anyị nwawa ụmụ nwaanyị dị nsọ ọtọ anyị nwawa ụmụ nwaanyị na-evu ebube ọtọ anyị nwawa ụmụ nwaanyị nwere ike o nwere spiritual power dị na this ọtọ onye ka ọ ji awụ nwaanyị gbara ọtọ so in fact sọsọ cleavage nwaanyị nwoke hụrụ ọmawa ya ka akwekwere ya n'ọkụ eletrik ọtọ anyị dị ebube mana ịmụ ihe ọ ji awụ kịta that na this ọtọ adịrọzi ebube na this ọtọ enwerezi any spirit any atom of spirit na this ọtọ anyị na-agba wụ gịnị a na-emezi ya anyhow ịfụta ịhụ mmadụ ọtara chingom jabara o yihi mbe n'ukwu o yiri mbe n'agwọ ọ chịfụta ibe na ya ọ na-ayọgharị ya mkpa anazikwu ha eyiburu agbagharị ịgwadam a na-ayọgharị ya ihe ịfụta kịta isi nwaanyị ka nye go 10,000 ka ị gbara ọtọ wee fọrọ ndabat ọsịgo nye m ihe ya ọgbara ọtọ ọsịgo ka ihe dị na ya ọtọ ma gịnị
oyihe ha afọ ha be ka ha ya afọ nke nwanụ ọta ya adịrozi ebube ọtụ ụmụ nwaanyị adịro ọ bụrụ na ọ before ọ bụrụ na ọ n'oge mbụ ifu nwaanyị ebe nwaanyị na-eyichi arụ especially ebe anwụ ya abụ ụmụ nwoke hụ ọ na-eme ha ọ na-adọ ha hapụkwanụ Nollywood ọ na-awụ nne na Epic asị unu na oyibe ndị mgbe gboo onye mara akwa ebe ya ebe anụwa asị na ahụ ka ndị mgbe ochie si eyi ya eke nke nwa ibe nwa na-ayọgharị ọkwa ha ka ndị be anyị hafụkwa ejiji ndị Nollywood ndị be anyị na-eyichi arụ yes mgbe izizi o nwere mgbe anyị na-agba ọtọ ọ stori anyị ka eji wee dee Adam and Eve na Bible mgbe izizi ya fụtara ụwa a na-agba ọtọ iru eju nne ha o nwere mgbe aka na-agba ọtọ ọcha mana mgbe anwa amabeghị onweghị ibe dịka njọ na aghụghọ na a na-eyi akwa taa dịnụ ọkwanụ ndị ọcha gwara anyị na ibe na-ewe arụ ewere kpuchiwe ya before you know it mmadụ asị ọkwa ndị ọcha mefutere akwa anyị na-agbabukwa ọtọ and ịgbara ọtọ ịpụta n'etiti nwoke onweghị onye dịere gị anya because nwoke ọnwụna nere nwaanyị na-abụrụ nwunye ya anya it is all taboo ka ọ bụ anyị ịghọtara ụmụnne m na mgbe izizi onye ọbụla gburu mmadụ na-eji isi ya akwụ ụgwọ ya or you will be ostracized by your villagers achụọ ịchụtee ya aka igba ọsọ ọchụ a na-agba ọsọ ọchụ onwe ndị na-anọ 7 years nwe ndị na-ayọ 10 years nwe ndị na-anọ 15 years 20 years ihe ha eleta ụkwụ na anabe nna ya igba ọsọ ọchụ maka na arụ mana kịta ihe afọ onye ọ na-arụ arụ ihe afọ onye ọ na-arụ arụ na nwanne igo moto na igobe moto ije tiri ya ihe na mmanya ọṅụọ ka ị hafụzi ịfụ ya anya ama m na ụlọ anwụ ọ rụrụ na ọ gị nwa ya ebi ya moto ahụ ogoro na-afụ ya ụfụ ọ gị nwa ya agbawa ya na ọkụ ịdụsho na okiri ala n'anya gị ka ị hafụzi na-afụ that somebody like this na-eme exist onwezi ihe ọ na-atụrụ ndị be anyị asị na ka egbuo onye a ise anaghị egbusi nye m ka egbuo onweziri ihe ọ dụọrọ anyị igbu mmadụ onye na-agaghị ebe ya ofu nna gbuo ya kụgbuo ya were okpori kụgbuo ya ọnwụọ onye meghe nna ya nye ya nsị onye meghe nna ya ise ndịara ya ibe ọnwụọ ejizi igbu mmadụ were na-anara gịnị ọ na-awụzi ike nke eji egori igbu mmadụ ugodi ezigbo arụ na be anyị ndị na-eme ya kịta iwu ọchị ọfụma ịfụ na ndị a na-aga ụka ịjụ asị gị ọ gwara mecha asị gị Jizọs ha na-adụ akara nke obe ama m ebe m bidoro amakwara m ebe m na-aga ịghọtara so we all believe na arụmekwere Igbo bụ ụka ya and asị onye ọdịnala ebelivuru m n'ọdịnala mana ndị be anyị o nwere ihe chọrọ ịkapịa na tata bụ eke tata bụ ahịa nwaanyị maka ndị na-enwela idea tata ka m na ogwugwu nne nwaanyị isi gwu ji eriko na owu ehere amadi ọha nwaanyị ma akwa n'ukwu tata ka m na-eji agba nkiri o nwere ibe m chọrọ ka m na ndị omenala be anyị ka pịa yes onye ọ na believe na ụka na-eme and na ụka ka wee wụrụ the worst mụnwa anaghị m aga ụka abịa mkpọrọ ụka asị o nweghị ibe jikọrọ m na onye ụka ọwụna maka ndị a bụ fa na-ata ife a na-afụ ya ọnụ mụ na fa emekogo ihe fa abụrụ ezigbo mmadụ mụ na onye ụka agha etinye aka n'ofu efere rie nri ole si na-eme ihe m na-eme ngwa ọjị mụ na ya taa mmapụ nzu mmapụ edo mkpọ ndị ichie ebe nna m ịkpọ ọbụla na-akpọ ndị ichie na-akpọ Jizọs ọbụla na-akpọ nna m okere eke ofu egwu gị nwa na-akpọ St. Peter and St. Michael mụ na ha agakọ ofu ụzọ
mụ wee na-asị ndị ọdịnala ibe m o nwekwenyere ihe m chere enotisiri m na o nwere ntaji anya dị na ya ọdịnala anyị na-eme. Ntaji anya dị too much. Iwu ndị mvụ mere ọdịnala, ndị Igbo mere ọdịnala, ndị ịtọ mere ọdịnala, ha emeghe ya na isi wee mee ya. O wee bụrụ gịnị na anyị ji mentality of ndị ụka were bata na ya nwawa ọdịnala. Anyị ji mentality ndị ụka were bata na ya nwawa ọdịnala. Nke izizi, ntaji anya dị too much. Ntaji anya erika. Ị na-anya ifu na onye a na-emekwa ihe ị na-eme. Ebe ọ ka njọ na ndị eze nwaanyị anyị. Iwota ebe ya nwawu ntaji anya ka njọ bụ na gịnị n'etiti ndị eze nwaanyị. Ha dị ntị anụ na onye akaghị. Fejiro ntị anụ onye akamụ. O nwere mbọsị njere igote ihe na ngwongwo ihe nji arụ ọrụ. Ịma na abụ nna anụ ka nwa elelere nna anụ na ntapala na mbembe na so ọ na-abụ nje igote ihe. O nwere ụdị holi nna adị ma mbata ebe a na-ele ihe dama na abụ m eze nwaanyị. Because m na-asụcha isi m ebidogoli were white onwe ndụ fugoro m na ọgbọ ngwongwo m na-eji white sụọ isi m round ihe eche na onye deeper life. And unu ma m na-adị natural, adị m efix mbọ, adị m ete anything mana anya anything. O nwere nwa okwu ma m sometimes nwere nwa okwu ma m ahụ ya n'ahụ na-aga bịa ya n'isi ma ude akị na-aga dịka Mgbeke. Mụ nọrọkwa nwaanyị wee bata ofisi chama red tank red n'ọnụ see n'anya seela na-akachi ngom jabaram. Obi m fonu gị na kamfo onye na-akpọ ya ụkwana. Hello? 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 Ya ụkwana nwaanyị na-akpọ di m n'eriri ya maka mụ na ya ụkwana nwaanyị na-akpọ di m n'eriri ya. Hello? Hello? Oh my God, okay. Thank you. Ụmụnne m unu ewe n'iwe. Mụ nwa wee tukwuru ana na enwa wee ebe nwaanyị anwa wee bata tara chingo wit ihe niile ọ techara n'aka. Ya na-agụ biko nye m nku egbe, unu enye m ugbe n'ugo, unu enye m nke nwa, unu enye m otinku, unu enye m nke a, nye m mkpa, nye m osisi ọfọ, nyekwe m nke nwa, nyekwe m ya na-agụ isi ya na-enye m nọrọ nwayọọ. Mmecha m si onye na-ere ihe biko ngwongwo m ezugo ezu. Si ya itinyekwere m nke a, itinyekwere m nke a. The woman atọ nọ na-eme anya wee si n'ụkwụ kọrọ m anya gbagote n'isi. Nke izizi afụ wivon nkwanyere, afụ wivon na-akpụrụ ebe a shine and the ọfụkwu ntutu m self because ọ bụrụ na ọ fụrụ dada na-ego ayọrị ọ kara ikweta ya ndite mana asụchiri m ya so ọ maha ma emere wivin ọ maghị ihe dị m n'isi. Ya nyecha m anya ọ kweghị ya odidi ọ nọ tọnụkwa rọọ m emecha o kwezi ya ndite ya sị m biko m ajụ iwu eze nwaanyị ị na-arụ ọrụ dibịa? Ọ sị ya yes, ọ bụ m eze nwaanyị m na-arụ ọrụ dibịa. Ka ihe mee na ife isilo mvọ iteghe lipstick ikwenye ha irachis negodi mbọ gị lapụ mbọ gị ụnyaahụ ikwenye ha mfọ onweghị kọtes itere ikpe ha pensụl ikwenye wivon na nwa mmiri ọ na-kwesịrị na-ashine mụtọnụ newe ya anya na-ene ya anya nechacha ya anya nnọọ onweghị ihe mmanya asa onye nọ n'akụkụ
bụ onye na-ere ihe nụrụ mgbe ọ na-ekwu ya wee sị ya since mma this girl even mgbe ọ na-aga ụka mgbe o mere omenala you can hardly see this person rub white powder ya sị mkwa m ụdị eze nwaanyị nke anaghị etekọ test ya fụọ ya ibe iziwukodi na obere nwa dịka m ịghọtago oke ọzọ dịka ibe ya wee wụrụ ana m afụ mgba ndị eze nwaanyị anyị na-agba onwe ha na soshal midia ana m afụ mgba ndị kpọrọ onwe ha eze nwaanyị na-agba onwe ha na soshal midia hafta na soshal midia onye a were otele nwanne ya ọvụọ n'ama onye a were otele ibe ya ọvụọ na mbara eke ọ naghị adọ ha ka ibe o wee wụrụ gịnị o wee wụrụ ntaji anya ọ bụrụ na nwanne yi na ọ dị ka ya nwa wuo ọrụ na ọ ha arụta ka isi wee chọọ kpọọ ọnya gwanya si ya na ene ọ bụla ebi ebe a esi eze nwaanyị ya jikwa mekwe nke a gị ujidokwa ya ebe o mere nke a mekwe nke a mekwe nke a o nwere ndị ọ na-abụ ha na-acha anya ka unu si akpa agwa ike ịbata n'ọdịnala agwụ ha ntaji anya dị too much ọzọ dị ka ibe wee wụrụ ịya ahụ dibịa je kechiere mmadụ ibe ọgwụ ọjọọ wee suo na ọhụụ wee sị na dibịa ibe ya ha atọpe n'ikwe ya ntaji anya dị azịna ọ dị too much ma ndị ya ahụ ibe ha ebe ha gụrụ moto suo imi ọ bụ ndị dibịa na-edina ya wee na-ego ya moto ọ ndị ọ na-arahụ ọrụ na-edina ya wee na-ego ya moto ndị a were isi asịrị onye nwa na-akpọrọ ọrụ dibịa nke si aha ya bụ ijele onye gboo I'm just using my own for instance asịkwa m na ha ji wee sị just ụdị ntaji anya ndị a na-enwe eche m na o kwesịrị ịnọ n'ime ọhịa na-akpa mgbọrọgwụ na mkpa akwụkwọ gịnị ka ọ gbagoro South Africa ime obodo oyibo nwanụ ndị nwa akpọkwuru ọrụ ndị nwa akpọkwuru eze nwaanyị ndị eze nwaanyị fụta ha fụtakwuo ọ wee bụrụ gịnị ntaji anya because ọ bụrụ na that opportunity ịga obodo oyibo rụọ ọrụ spiritual work ya nwa ọ bụrụ na opportunity ya adapụtara ya nwa onye she will not waste time ọ gaghị waste nata a single minute were kwakọrọ gaba ịghọtara wee kwakọrọ gaba mmadụ agbachazi afa wetara ya eze nwaanyị ọzọ si hey na ọkwa eze nwaanyị do na wiye gbara m afa agbatakwara m ya kama ọ ga-asụpọt ọkọjọ ya nwawa afa anwa onye anwa gbara ntaji anya maka na ya agbata nlo ka onye anwa si wee gbata ọkọjọ onye anya ofu dị too much ọkachasị ebe ụmụ nwaanyị anyị nọ ọzọ dị ka ibe ya wee wụrụ gịnị as in pompous ụmụnne m onye ka ibe wee wụrụ na pompous as in over pompous pride ifo pride jọrọ njọ o nwere somagwụ ọ na-awụ nna afụ n'ọdịnala ma na-asị ndị anụnwa bụkwa ndị ọdịnala ka m gwa gị dibịa ahụ agwọ onwe ya ifuro na nnọ ọ na-abụ nnọ ọ bụrụ na m aha aya ajụ na-esi n'isi m nwa mana ọ na-abụ njụọ I have to go to another dibia to confirm and o nwere somọrụ m nwee kwesịrị iru n'isi m kwesịrị ka onye ọzọ rụọ ọrụ m ya I have to go to dibia onye am nọkịta o nwere dibia ndụ ka m nwekwe ndụ nka
ọ na-awọ onwe na osi ya kịta ngwa afa n'isi m masị ka m chọrọ ofu dibia wee gaa. Sometimes ọ na-awụ mbata be ndị dibia nwaanyị onye ahụ asị m nekwa ego ole how many thousand m ji agba afa, eji m 3,000, eji m 6,000, eji m 5,000, eji m 10,000, adị m ekwe afọ ọnụ. Ọsọgo na ọ dị 15,000 agba afa, mma agụ ya nye dobere ya n'ala. O nwere nke gbara that day gba onwetu ibe niile ọ gbara n'afa o nwero nke ọ gbatara. Ọ gbatara himself na mụnwa wo ihe because ọ na-awụ nchọ ịpụ. I used to cover my distance, my hair very well. Adị m like ka mmadụ mara ihe nwụ na afa gị gosipụtazie gị. O nwere nke gbachara that day, o nwere ihe ọ gbatara m. Ịghọta? Ebido kọwara m chi jikwa wee m jikwa ya emechi m. Mana onwe chi mme na since wee na-arụ ndị mmadụ ọrụ. Chi m na edu n'izu. N'ezi m ozi abịakwute m na nlọ ka mmadụ ka na-agbafutara m n'afa. Mana akparịghị m ya. Enyere m ya ego. Were kwa obiọma, anyị echichakwa ọchị mụ nawara onwe m. Ịghọtara? Ndị ejeghị m gwa mmadụ si ya na-ekwe onye a agbajọkwa ha, onye a agbajọ ha. Kama mmemme ma akpọ ya masị ya nne wenite aka na agwụ gị dị week. Mana ọ na-awụ ịbịa ha n'ebe ndị eze nwaanyị like onye a mbụ eze nwaanyị nsị ka nje ebe ibe m eze nwaanyị ibe m gbaa afa iru ebe ahụ oneko pride oneko na onye ọka bịakwutere ya na ọ bụrụ na ọ kara ya na ihe abịakwutere ya na ọ bụrụ na ọ karọghị na ihe ha abịakwute ka ọ gbara gị afa. Ifu no pride. Normally dibia na-ejebe dibia agba afa. Ịnọ ijetukwa na ndị ka onye ịma na ịka, you can go to that person si agbagodili gị afa. O nwere ihe ya amụta na onye anwa ịka, nwee ihe ya nwa ya amụtakwa na nke ịghọtara. Sometimes ijekwe na nke ndị ka mana ijezie na nke dibia ibe ya odobere ya aka ona na ọka na ọfụgo onye ọka. And ibe a na-azọ aka m onye spiritual na nwaanyị ka ọka njọ na ndị nwaanyị asị na ha na-eme dibia n'unu ka ọka njọ. O nwere one lady adị m akpa afa mana m na-enye unu ya because before I talk all from experience m nwa nwegoro. O nwere one lady mgbe m na-achọ ibido ọdịnala ọ ya asị m normally onye anọ mmụọ m sị na m na-eyuzu nchọ ịjụcha arụ mgodi na yuzu ose ọjị. M weta 7 pieces of ose ọjị na were 3 tii n'ọnụ taa were 4 wee jụcha alụ m. Ịghọtara? Onye aka mụ na mmụọ m si wee kpete that time ọbịa ọsị m na ya nwe n'onwe ya agbatakwara ya afọ na dibia mara ya. Mụ kwete na dibia mara onye ọwụna ọ mara ya, ọ mara m. Oh, we are in this journey together. Ka anyị setụrụ godi nụ ihe anyị na-eso wee bịa ụwa. Mpụtazi ụtụtụ ikpe ire ọma nweta ọsọ ọjị nọ ka m wee dụcha ọsị m mba nwaanyị ji ihe uzi nọ n'ofunu. M si ya nọ nke anọ ka mụ na ndị otu mkpere na mma na-eji all these 4 pieces ka mụ na ndị otu mkpere na mma na-eji wee na-ajụchapụ arụ m. That is abịa na anọ ụbọchị na anọ ịnọ ka ọdụ onye mụ na ha si wee kpe. Obido na ma amakwado na ọ tọrọ m atọ. What am I even taking myself as? Ka ihe mụ nwa na-ewedo onwe m na mụ na every time nwa na-efeel na m ka mmadụ wee mara ihe na m ka mmadụ spiritually. Let me tell you, ya bido one man na abịa na spiritually na ụmụ obere nwa ebe ọ nọ na m agara ya kwọta na onwe edu na m afrodo azụ ya anya na m eruru ya kwọta na spirit. Ibe onye ya na ya na-azọ ihe ka m ama ha ọkwa ewuru onye eka anụnwa o juru na ndị nwaanyị eju. Enekatara m ya anya onye aka nsi ofu onye a gị na ya nọ n'akụkụ onye a bụla ezigbo mmadụ m withdraw from aka ya.
akam ona kwa wo mputo na sometimes mputo na nwo afa n'isi ya we na ibe ya eme and ibe aha eme obia kakwa mana ona kwa ahụ kpakam mana ọkakwam ya mụ na ya nakwa ha aza anything aka afụtabeghị m si mmadụ na aka m ya since m bidoro ọrụ a emepebeghị m ọnụ si mmadụ na aka m gị na spirit because if you think that you can mmadụ spirit onye ma obi m hafụ n'ụmụaka na-eyi ya onye ma onye ejegoro na mmụọ mara onye ka ibe ya onye ejegoro na mmụọ mara onye ka ibe ya. Always some people na-arụ ọrụ tata emebe na aka always some aha mara ọ esi aka dị na mmụọ always some people na-arụ ọrụ tata ọfọ ha ji arụ ọrụ n'afịa ka ejiri gote ya always some people na-arụ ọrụ tata ọfọ ha esighị n'ụlọ pụta na ọ na-ama ka ọfọ ha si mana ọfọ m jigoro jụọ ese onye ji ọfọ ikwu nne ya ọ na-awọzụcha onweta ọgba gị ikwu nne na aka adị ire ịghọtara aka ijegota ọhụ na abịa iwere na-ama onye si na mmụọ wee nye ọfọ direct were na-amasa ya aka nwa biko ya kwụsị n'ọdịnala anyị ọdụ njọ ndụ mmadụ na-atụ egwu ibe na-eme ha n'ụlọ ụka anaghị agbabata be anyị anaghị agbabata n'ọdịnala anyị ma na-ahụ ibe ekwesịghị ka ọ na-eme exist n'ọdịnala a na-ahụ ya ụmụ nyamanyamaten na-ekwesị ụmụ ibe rehurehu ụmụ ibe ure a na-ahụ ya n'ọdịnala. Jealousy ịmana jealousy na-eme m ebe a nọ nchọ ọ na-asị asị na dibịa ahụ agwọ onwe ha nchọ iji na nke dibịa ibe m ka m jụọ ese wee cheta nwaanyị ya eji ọ na-agba afọ anwa ọ ya na-arọ gị anya ọ ya na-eji jealousy na-agwa gị okwu in fact ti m ihe ọhụrụ m ihe ọhụrụ ime ihe na-eme mụ jiri maka ya na-agwa ọsọ ejebe ndụ dibịa ejebe ndụ nwoke nwaanyị wu dibịa nwoke wu dibịa ejebe ndụ dibịa nwoke. When you get to that dibịa nwoke you notice here that some of them is not all the dibias. It's not all the dibia nwoke. When I mean some of them, some of the dibia nwoke ije na nke he eju ese evulite afa akoherie ofunna ebe nke ya no mmadu na akoheri sigina na ndị mmiri ajikwa wee sị na ọ dabakwara gona ya ayewanụ unu enwere mmekọ unu eriwe bọnkịrị unu emewe nke nwanụ osi n'ọnụ dibia n'afọ o mepe ha n'ọnụ n'afọ. Even Dubai na sonso na mgbe gboo. Yes, ana asị na ndị pastor na ndị ụkọchukwu ndị reverend ha na-edi na nwunye mmadụ ha na-edi na ụmụ mmadụ ha na-eme nka ha na-eme nka. Yes, ihe ji wee ụka ugodi arụ and this arụ afia n'ụlọ ụka ọ normal thing ịma na ndị arụrụ arụ and this is onweghị ibe ọma kwesịrị isi n'aka ha na-apụta na-abụrụ ọdịs nyamanyama mana ọ na-arụ m akpata oyi ọ na-asụ oyi na ntị ma na-esi isi ka nkakwụ na ya apụta isi na ebu aka ji ọfọ. Ọ bụ ụdịrị nkụzi ka ọ na-awụ nkụzicha ha kpọọ m na fon sị m nwaanyị nji na-eji ekwujọ maka ndị ọdịnala. I have to say the truth. Akụzigo m something like this na my old page. Ihe apụta ifu onye nwavu okpotokpo ọfọ ha ka ndị ibe a na-akpa ha ka tebụl dị okpotokpo ọfọ ya ha ka bedi ma ịma na unu jiri osisi n'aka unu eche na ọfọ. Gịnị ewe ọfọ mmadụ ịkwụwa aka ọtọ ọfọ wu mmadụ ikwu n'eziokwu ọfọ is this thing ire ị naghị asị ị naghị asị tọ mmadụ ị naghị ekwujọ mmadụ ị na-ekwu eziokwu aka gị dị ọcha nwanne m iji ọfọ
for somebody say go there as them no aka ji ofo no ji ofo ofufutere go okpokpo ofo ha ka iba ha ka okpiri na evu ofo na agahari mana ya nwe aka ji ofo ndị nwunye mmadụ ọra ofu single dị ọra aka ji ofo ya emepe ọnụ ya na akọrọ nwaanyị ka o si aracha bọnkịrị ụmụ mmadụ ọ na-adị proud na ọ na-eji ire ya were na-aga n'ike nwaanyị aracha, which is against ọdịnala anyị. You are proud of it. Mmadụ ya bịa gị ịgba afa ị na-agba ka isi hey nne m nwere ire mee gị ihe nwanne nwere ire racha gị bọnkịrị ifuru akpa gị gbanata be m nwere ire mee ego nka asakwa efere asachakwa tọmbla asachakwa ha ngaji emekwe nke nwa mụ na si dododonu oive ahụrụ n'ọnụ oke eji wee gbafụta ka unu kafukwe that mentality wee batakwa n'ọdịnala anyị. There are always some certain things kwesịrị ka edowe ha when you want to do ọdịnala. Onye na-aracha ike ya nwunye mmadụ, onye na-aracha ike ya enyi nwaanyị mmadụ is not even your wife. Ọ bụrụgodị na your wife, I don't mean support of it. Ị ghọtara? Ọ bụrụgodị na your wife, yes, nwere ụdị ịhụnanya nwoke ya awụ nwere nwunye ya o rie bọnkịrị ọmaha mgbe ire eji ya ga ebe anwa ma jido digo jido dige ire ya gazi na side ya nwa mama nwanyị akantị ya kozile ihe na ntị mama nwanyị akantị obi m, can you sleep please sleep, you are tired. Obi m rahụ ụla biko since nya ka ị na-arụ ọrụ na biko rahụ ụla enyi dị m ịgwapụ ndị azị nke o si dum n'obi anyị tu ekwesịrị m igosi ka o si dum n'obi. Ndị ụka na-eme yes ndị ụka na-eme ọ dị culture because oyibo wetara anyị this Christianity ha mere mpụ ha mere aghụghọ oyibo mpa na-arị nwa ya elu oyibo nwanne na-edina nwanne ya na ha na-achịgo ọchị na esi na ya nwa nwaanyị aka oyibo nwanne na-edina nwanne ya mpa na-edina ada ya nwaanyị tụọ ya ime mụọrọ ya nwa. A na-agwa gị na obodo a na emanụ onye Igbo be anyị nụrụ onye obodo a nwa ojido ụmụ ya na-abụ ebe ha na-abụ na-eri bọnkịrị ọ sị ha na ibe awụ arụ n'ala Igbo tinye ha ihe eme gịnị nwunye ya jekpere ya ndeke akpọchie nwoke mmadụ ha many years ka ọ kụchara na prison. It's their culture. So when you see onye ụka ma see pastor na-eme to na-apịtọ na-eme, it's their culture because that is what they learn from Bible. The spirit is of Bible anwa wee bịa with corruption. Ọ bago ha n'ime ọ infect go ha mana ebe ọ na-asụ m oyi wụ ba anyị mana iwe ọ ji awụ nke ndị ụka ji ewe m iwe nji eti mkpu is that they are doing this thing but after na pulpit ha sị gị nsọ ka Jehova ha dị ọ bịa akwụkwọ aba na-eri bọnkịrị ọ na-adaba nsọ after na pulpit ma agwa bụ na ihe awụ arụrụ ala n'ihe awụ abomination n'ihe awụ taboo n'ihe awụ nke a don't do it n'imekwa ya ife ebe ndị a na-akọ ya ọnụ ma if they jam you doing it ha were ọnụ ha finish ye. That is why o ji awụ nwetukwa ha ebe ha na-eme ya ọ na-ewe m iwe. If I caught them doing it ọ na-ewe m iwe mana nke ndị be anyị bụ ihe na-agba m anya mmiri. You cannot tell me na ịwa aka ji ọfọ if you do nwunye mmadụ idina if enyi nwaanyị mmadụ idina but you keep your wife which name that you na it entitled marry as many wives as you want yet you need keep na agagharị na-achọ ndị na-atụ ime na-achọ ndị na-arị elu ọ dịrọ mma
Ibe a na-ejido n'ụlọ ụka asị na ejidoro nwaanyị na-abụ na-enwe mmekọ, nwaanyị na-abụ na-akwasị onwe ha iko, nwoke na-abụ na-akwasị onwe ha iko, asị na ejidoro onye ụkọchukwu maọbụ onye reverend maọbụ pasịtọ na ọ na-akwasa nwoke ibe ya iko. O nwere ihe o mere, because that spirit so akwụkwọ ahụ ha kpọrọ akwụkwọ ọjọọ. That spirit so Bible wee bịa, ọ bụ that spirit. Nwoke idi na nwoke, nwaanyị idi na nwoke. So I don't know against how I'm happy to their life, because all can do no happy to their life. Man of them coming out na preach na this thing this thing na even anu ka eji kposo dem and Gomora oku na onye owu na enwetakwere na eme ya na ọ dị against the law. O mere ekwucha ha eje di na nwoke ibe ha kwaso nwoke ibe ha iko. Ya happy to nonsense ya nwe tele mbosi anati gburu ha. Mana nke na-ewute m ọwụkwa na ọdịnala onye owu na nwere life we bivuru ka m wee na ịnọ in church o nwere life mgbe iwu a Christian o nwere life ibiburu ka m wee na ị na-edi na nwaanyị ibe ya nwoke na-edi na nwoke ibe ya una na-apịtọ ịghọtara na-apịtọ all those things ibe a na-akpọ ya ogene fun ihe eji akpọ ya fun wee wụ gịnị ọ na-atọ ya ụtọ because ọ bụrụ na ọ na-atọ ya ihe na-afụ mmadụ ofu ike ya na-eme ya mba gị na-enwe that ụtọ ọ na-atọ ya gị na-afụta ya as fun ị na-afụta ya as ihe ọjọọ. Mana ka ezi mgbe ị batara n'ọdịnala were fụ na ndị be anyị kpọrọ ya asị na ihe awụ ibe rụrụ arụ n'aja anyị na aja na be anyị wa aja na ebe a mụrụ ya bụ aja na-echekwa ya bụ mmụọ gị na-eso wee bịa ụwa, mmụọ aja ala Igbo na be anyị na-nsọ ya nsọ yet gị kipu na-eme ya. For ndị batagoro na omenala ka m na-ekwu, adịm ekwu for Christians, they can live their life, o nwere ihe gbasara m. Mana ndị na-eme because most of us nọ into ọdịnala nwaanyị na nwaanyị ka na-enwe mmekọ. Some people eburu ọfọ na-arụ ọrụ, nwoke a na-edi na nwoke ibe ya, nwaanyị a na-edi na nwoke ibe ya. Onwe mgbọsị m kwuru ya mmadụ sị m emu like e ka si etinye ọnụ n'okwu adult that ọ bụ na ha adịgo grown, ọ bụ na ha abụgo adult, that they can live their life, that I have no business with people lifestyle. Ọkwa asị onye ọ na-ahụrụ arụ ya kwufukwe ya okwe iwe bụ lifestyle ka ha na nwoke. Ọ bụrụ na ijere toilet for ka m wegodi ya 4 days nsi gị kpọọ nkụ, ije na toilet chọọ ichi ya sometimes ọbara na-apụta ọ na-afụ ezigbo ụfụ, ọ na-afụ ezigbo ụfụ ma ya fụzie mgbe mgbadika unuvu n'ukwu penetrate into ọchị ike nsị nwoke ibe go ọ nara afụ ụfụ ibe m ka eji ya na-edirive ebe ahụ ejide ike ya kpọpuo ya oyere ịtụkwuru ozi ya na nsị adapụrụ gị n'ike mmiri ya na-ehu isi iti mee gị onye gị na ya nọ ihe onye na-ekute ume ebe ị nọ mmiri ka na-awụfu isi onye esi ụfọdụ a na-awachizi ike. Nwoke nọkọta oyiwe pampas ọkwa na ahụ jụọ mpa nnukwu gị na ike ya akpọfuru akpọfu, ndị ancestors ga-anwa ike ha akpọfuru akpọfu. Normally o nwere ụmụ nwoke na-ebehave ka nwaanyị. O nwere mgbe my grandmother from my paternal side kọrọ m akwụkwọ si m na o nwere one man na mgbe my grandmother pere mpe, o nwere one man na-eso ụmụ agbọghọ agba egwu. Ine story ya o toro na sọsọ ya only son enwere, so ọ bịa na-eme ya na-eme ka nwaanyị, ọ bịa osoro ụmụ agbọghọ ihe ọ na ụmụ agbọghọ na-eme ka ọ na-eme, ọ na-anọ in the midst and ọ techacha ihe ọ bụrụkwa ka ihe ahụ bidoro, mana ọ techacha ihe fisicha azịnụ techacha ihe ọ na-eme aka na ma ọgọdọ n'obi ma n'ukwu ya osoro ụmụ nwaanyị agba egwu ife ebe ike ya na-esheki ebe a na-agba egwu. A sị na obodo mba ahụ ebe a na-eje some ụmụ nwoke ejiri maka ya soro ya wee nata na village na-asị biko ka ụdịrị nwa agbọghọ wi ya anụ hei na ọma agba egwu na ukwu na-erucha ya anụ na ha chọrọ ịnụbata ụdịrị nwaanyị ijiwazie ndị ya sịgụ na ọkwa nwoke na ọ bụrụ ọkwa nwaanyị onye anwa agbapụ gịnị ọ bụrụ dị gaa ya anaghị eme ihe mkpọpụ kama na ọ na-eme ka nwaanyị.
so enwere normally enwere ụmụ nwoke na-eme ka nwaanyị normally enwere ụmụ nwaanyị na-eme ka nwoke ndị mama ebe a ya ama m na o nwere areas o nwere mgbe o ji ume isi. I grew up in the midst of guys, in the midst of men, soldiers, because my cousins say nwoke ka na amụ bai ofu nwaanyị ka na amụ anyị. Ịghọtara? Ofu nwaanyị ka na amụ anyị. So ha na-eme ya fụkwanụ nwaanyị mụ na ya na-egwu egwu. A na-agba bọọlụ esoro m ha. And my dad natawa ogotere ha akwa December. The same thing ogotere ha ka ọ na-egotere m. Ma akwa nwa na enwe crossing belt nke ụmụ nwoke na-eyi buti shoe na-eme nwe canvas. Mgbara ehichakwa m ya aga ụka. Iche na ọ nwoke akpụchacha m isi eti ya style ebe a wa carve ya carve. Ife ebe mụ na my dad na-agba bọọlụ ebe a. Ma ebe mụ na ụmụnne m na-anụ ọgụ ebe a ndị nwoke a. Ha just ifugodi. So o nwere ndị ọwụ that is bet na nke kwa onye wudi ya na akpọ mmadụ na video call prince o nwere ndị toro n'etiti ụmụ nwoke na-eme ka nwoke nwee ụmụ nwoke toro n'etiti nwaanyị na-eme ka nwaanyị nke ahụ ifu na ọ dị ya nature na ebe ha na were too chenjiri ha mana iwuru nke nwoke irigo nwoke ibe ya enu nwaanyị irigo nwaanyị ibe ya enu iru dibịa ọnwụ na ejere ịgba afa ya bụrụ na ewu nwaanyị na-edina nwaanyị ibe ya gị batabe dibịa ịgba afa dibịa wee sị na o nwere ihe o mere na ọ ka gị na chi gị si wee kpete gbawara dibịa ahụ ọsọ ọ chọrọ imebi ndụ gị ọ chọrọ o jido ya ọya saa anyị nwa nwaanyị mere jụọ ya ma ọ ya arapụ ya just jụọ dibịa ahụ na-agwa gị ụdị ya si ya nwa ya nwaanyị di na nwaanyị ibe ya na ọ ya nye ya ụdị advice onye ya sometimes ọ na-abụ like ụmụ nwaanyị anyị mụnwa enwere m agwụ nwoke a na-enwe male and female agwụ enwere m agwụ nwoke so sometimes if na that male character na-abata m n'ime and when you will notice see don't ekurugo m because ejiwego m akwa ụmụ nwaanyị ọ bụrụ na ọ dị m na-eyi akwa ụmụ nwoke ekurugo m ọfụma couple with kịta nnụrụ di m je egotere m akwa osi m owo nwoke ka nnụrụ akwa niile m na-egotere gị nwaanyị and most ihe eyi ya ọ nọgide gị dasị m na ọ ya ejefe isi m mva aka I just dey laugh mgbe eke dey face nail mgbe eke adịla face nail ọ ma na mgbe eke ka ọ nụtara so ụmụnne m o nwere ndị na-ebu agwụ nwoke nwaanyị buru agwụ nwoke ọ ya na-eme ya azin and ọfụ nwoke a na-eme ya irritate like mwa ebu m agwụ nwoke ma once i meziri agwụ ya nwa onwe ndị ọya bụ ha anaghị enye gị ezigbo advice once i meziri agwụ anwa that spirit will cool down and if ọ na-eme m that time ọgụ before ime ha anụ ọna m ịghọtara ọ na-eme hot temper iwe ọkụ azin ihe akpụ obi na-eme gị every time nwe ndị ọ na-abụ nwa ụmụ nwaanyị ọ na-abụ when you have a spiritual husband they jealous some abụrụ ha ji aka ha eme etinye onwe ha na data ọnwụnwa ọ bụrụ na ị nwere spiritual husband they jealous ọ ya na-eme gị nwoke ọ bụla efuru ya na-eme gị a na-eme gị irritate ihe afụ nwoke a na-abịa this person dị ifu na o ha etichachara ụmụ nwoke ha eti ụkwụ ụmụ nwoke zọọ n'ala sometimes ọ nakwa ha edi na nwaanyị ibe ya sometimes ọ nọrọ onwe ya n'anwa ọ chọrọ anything say nwoke si ailo ụdị ụrọ ya azafu ya na ntị if spiritual husband ọ mgbanwe ya asọwazi ibe ahụ ọ bụrụ na ị nwere bad friend they will start introducing you to that filthy something as in all form ọ nwere ndị si na Christianity but ọdịnala still ha ka ji that thing ime dibịa sị gị na ọ nwere ihe ọ bụ ọnwa mbọsị nkụziri buru this thing na my old page mụ kụzicha ya mmadụ wee sị m na ajụjụ mmadụ jụrụ m ebe a
mmadụ wee sị m ijele na ọ bụrụ na mmụta nwa nwaanyị echi because na onye ọbụla nwere life to live na onweghị ihe gbasara m na life mmadụ na ọ bụrụ na m nwawu mgbankwụ na mmụta nwaanyị echi o decide o sị mommy this is the type of life I want to live that here is the computer stage na ọbụrụzi oge nke anyị ha anyị na-eme mgbeke na ọ sị m no that I don't want to get married to a man na ọ chọrọ ịnụ nwaanyị ibe ya na ọ chọrọ ịna-edina nwaanyị ibe ya ịghọtago no that life ka o chuzu ọ na ndị ọcha si eme ya ibita anya isi na life a ka i chuzu ọ ihe mmadụ jụrụ m that day m wee si onye anwa mbosi ọwụ na nzụchachara nwa m mụtara n'ahụ ma ya wụrụ nwaanyị zụchacha ya atọ ya wụfụta ọnụ o ji eri ji wụfụta ọnụ o ji eri ede si m na oyi dị na nwaanyị ibe ya na oyi ọ fụtara n'ụwa mfụta ma eweta okpiri tigbuo n'ihu m van agwa ihe onye ahụ si m onye ahụ kwuru ya na-aka ọdụ mana amagodị na nwa m mụrụ n'ahụ ma ọ necha ụdị mmadụ m anya she dare not oyegodi as ihe ebido that is it did catch them young because ọ na mgbe a na-etonite because I can still remember mgbe anyị nọcha some school then school ụmụ nwanyị female school ụmụ nwanyị then ebe anyị ha na JS1 ndụ senior arụpụo na nwa gị ike ifu na nwatakịrị dị 9 years by JS1 nwatakịrị dị 10 years by JS1 gịnị ka ọnwa ọ bụ ndị senior ụmụ nwanyị ibe ya arụpụo ya ike bido pịwa ya aka n'ara ifu na onye eji that thing wee grow and ị ka na-echi ka o ruo stage iji wee kụziri ya let me tell you ezosi na nwatakịrị ibe ezo because nke anwa ha kachitara that time brain ha na-adị very sharp nwa gụtonite ha na o mewego something understanding ogodi na ọ primary 4 ka ọ nọ gwara ya si ya mbosi owu na mmadụ nwara anwa kpa ya aka ebe a ma ọ kpa ya aka na mgbada na ọ gwa gị ya just tinye ya that as in mee ka ọ mara na arụ ma ọ hụ na ọ dị ya jiri that thing were zụlite ya some people over pampering na-egbunu ha na-eme na ụmụ ha affect mee ka ọ mara na everybody school ọ dị njọ iwuru school ha na-ebi ọ jọrọ njọ ugbo na ka ya agakwa visiting wee mara ibe na-eme nwa gị ndị nọ na body school mebie ọgbasa ifu ndị na girl school mebie sọsọ girl school nwute atụ nwoke ha waja dị n'ana ndị na boy school nwaanyị adịrọ wee mebie waja dị n'ana maka ebe ahụ ka ụmụ ibe abidochara ị na-anata sị gị my school mother ike nwa gị eyoro oyi ọbịa nwabekwe nwoke anarụ ya o tozie ọhụ nwoke a na-asọ ya oyi nwoke bịa na nke ọ dị ya ka ibe a bido wee kụziwere at that time and the maker once somebody gara n'ife dị ya ọ nata ya report ya nye gị report o nwere ụdị fia ikwesịrị ikwe aja na na-asọ ya nsọ that this type of thing na-egbu mmadụ ọ na-edestroy mmadụ abịasị leave her any lifestyle ọ chọrọ ibi ya biri unu soni some people some parents soni ihe so arụ anụnwa wee generate ya which is some boarding school mmadụ ya ejebe dibịa si dibịa biko nwaanyị dị na nwaanyị ọnjọ dibịa si ya mba na ịdị free ime ya na after all no di mmiri gị na-akọ ọsọ ya why not gị nwee imefu ya ihe di mmiri ahụ why not gị nwee imefu ya ihe di yes adịrọ m against onwe some name anara eme ya n'uche ha somebody abịakwutego m si m ijele na ọ na-abụọ na-alala ụla ọ na-enwe akwamiko na nlọ nwoke a na-akwasa ya iko na nlọ and ọ bụrụ na o bilite ifu na arụ ya niile edesigo onye ahụ and ifu na oyi nwe ịba were naba o tetezi ofuzie nwe ịba ya na-eyipụrụ ya gosi ebe amụsị ya nne ọ bụrụ ọsọ ị ka ọ na-eme ama m ihe anyị na-akọ idugoji 100% adị ibe awụgodo eziokwu bụ ọtọ ka i kwuru ya sị m yes na ọ na-eme ya sịkwa ijere biko o nwere ihe nwere ike ime that na egwu na-atọ ya ịnata obodo a na ọ chọrọ ịnụ nwaanyị na o nwere one girl ọ dị engage with na ọ chọrọ ịnụ nwaanyị ibe ya
na nwoke na-eme ya irite na nwoke na-asọ ya oyi nsị ya nne how I wish you can come down to Nigeria mụ na gị nọ face to face as in ka m gwa gị some things as in nwere ike ime gị you will understand that n'ibe na-eme gị ibe anụma na ọ dị mmiri gị and you're jealous once you settle this dị mmiri ifu na uru dị na nwoke ifu na nwoke wo mmemme ijido ya ejido onye zi ekwego nhafụ tos inu ha godi no ya ruo ebe na dị kusacha ahụ ya dị na bed gị were isi gị ebe a tụkwasị ya n'obi as in you will feel like a newborn baby arụ ya na-atọ ya ụtọ esi na ọnwa anyị so ndị bịa na support so ndị bịa na-eme so ndị bịa na-akpọ ntu so ndị bịa na-akpọ ntu so ndị bịa ụmụ nwaanyị na-eri nwaanyị ibe ha bọnkịrị which na-adịrọ suppose waru ekwesịrị ịchụpụ achụpụ unu esi n'ụka na-ebubata unu wepụnụ that church mentality biko o nwere ndị bụ ya wee bata ọdịnala anyị ya o nwere ndị bụ ya wee mee gịnị wee bata ọdịnala anyị ya nna m ochie na-ekpuchi aka n'elu ya o nwere ndị bụ ya bata ọdịnala anyị ya ọ dị ka nwoke ịnụ nwaanyị na-abụ ebukwe ya from church bata na ọdịnala anyị you see some people will be like no I don't want to share my man no I don't want mba nsị ya biko diga ịgba n'ezi na diga ịnụ nwaanyị ọzọ ke nke likely ọsị kama ọ ya anụbatara ya nwaanyị kama ya gbaa n'ezi nwanne m ofutekwa ọya go na ya eke ya ofute 100% ovigu 50 ojido 50 unu na-abụ mgbe ogbuoru unu na-ejebe ma the truth dị ebe anwa is that it's not a must na nwoke ya anụ nwaanyị na-abụ ịghọtara ọ bụla must na nwoke ya anụ nwaanyị na mana ọhịa ka anyị hụ nwoke jidere amụ ya aka ọhịa ka ahụ ihu nwoke kere utu ya ngwugwu kama ọ ya ezivutere gị ọya ya mee gịnị ya nwebatakwa nwaanyị because ịnụ nwaanyị as many as you want ọ dịkwa na family as in family mba udo na family ọ dị na as in na culture anyị tradition anyị wa n'Igbo nwoke kwesịrị ịnụ nwaanyị ọnọwụ na ọ chọrọ ma ọ jidekwa ego ya ịnụta nwaanyị agụgụ gbuo nwunye gị ọbara ya na ụmụ anwa dị gị n'isi if you cannot feed them ọkwa ka akara o ka aka ha gị ka ị ya anụ nụta nke ihe enete n'anya ọnụtakwana nke ihe enete n'anya mana ọ bụrụkwa must maka ọ na-awekwu ha na okoro eru wara ọgọdọ ikuku ha na ya na ọgọdọ ịgwa ụmụ onwe nke nkwulata ya mamụ dabo erukwana 17 years yes I told them men are entitled to many women onye nwa orijibekwa ha agwọ orubekwa ihe eji nwoke eme normally is our tradition but it's not a must ndị ọbụla nụrụ nwaanyị nụrụ ya there is a reason eji we ifu ha na nwoke ọbụla nụrụ nwaanyị na mgbe gboo nụrụ more than one wife there is a reason eji anụ ya enwere many reason eji wee nụọ nwaanyị nke izizi ọ dị capable of taking care of as in when I say nwoke dị capable unu ma ndị achigara echichi like let me tell you it's not just not the capable no ya with the main reason that no nya the capable and the no chiri echichi oburu ya with the main reason oji ya anu nwanyi na abo ma o we to but the main reason is that as onye chiri echichi asara ire ikwesiri iri nni nwanyi no na nso siri o nwere ike inwe ofu nwanyi and the oburu nwoke amaghị eme kama aka m nwoke amaghị esi ka mmiri ọkụ nwunye ga-anọ na nsọ mgbe ijefure efere ya nebo ka iri m n'ime erie nebo ka iri m n'ime erie mba nọ ọ bụrụ na ị nwere nwaanyị ọzọ ọ that time ka nwaanyị anwa ya adị mkpa o siere yi nni mbọsọ ya nụkwa onye nke eni esie
mbosi nwanyi nke izi ya no na nso ihe eri nni ya ihe edina ya ke na onye nke ọzọ a na-eme ibe anụ ha bụ na nso ha ngata ya no na nso ọwụrụ ya and okwu onye adonshọ na ha na-abụ kwesịrị na anọ n'ibe anụ mana ha na-abụ na nso ha na-ata ya ha nọ na nso then o nwere ndị nụrụ nwaanyị ịbụọ ịtọ because of reason na ha nwere nnukwu property and dị too much ọ bụrụ na nwaanyị nke izizi mụta ofu nwoke ọ chere na ofu nwoke eyihe ejikọcha the whole thing and again ofu nwoke ofu mkpụrụ anya jis ụgwọ ibe awe ofu machis ofu mkpụrụ machis and ịma na ha etikwasịcha obi na ofu mkpụrụ machis ịghọtara so you have to get another wife because before you know it ndị anya ụwa si so ofu mkpụrụ nwa ha hafụrụ ha chịtachiri nwa gị ahụ dushọ na ha fightere that boy nara ya ana ma ya na ụmụ nwanne ndị nwoke fọta who dare you onye na-anara ha ana nna ha onye na-anara ibe ozi ejikwa nwaanyị wee wụrụ gịnị like my great grandfather nụrụ ịtọ the reason o ji wee nụ ịtọ ọ nụrụ nwaanyị izizi ya mụtara ya ụmụ nwaanyị ịnọ afọ ime emechie ya chee ya nụta nke abụọ ya mụtara ya sọsọ ụmụ nwaanyị na-abụ awụ ime emechie ibe ọ na-achọ ọwụ gịnị wụ nwoke ya nụchi ngwuru ya wee nụ onye nke ịtọ ahụ ọ nụtara nwunye mụtaziri ofu nwoke na ofu nwaanyị my great grandfather wee gbaa ezigbo egwu wee si na ofu nwoke ezugoro ya kwụsịsị ịnụ nwaanyị that was his reason o ji wee nụ nwaanyị na-atọ ịghọtago ma ndị kịta na-ewe ya na ukwu na ahụ ha nkụ ofu nwaanyị anaghị ezuru ha isori ebe a mmadụ say I really miss you, where have you been? I'm back now. Anachi atakwa m na Facebook. Onwe ndị na-eme kịta nọ na na ha just decide ya nwunye ị mụọrọ ya ụmụ nwoke na-anọ mụọrọ gị nwaanyị na-abụ ma mụọ gị nwoke na-abụ mụọrọ gị nwaanyị na-abụ ndị bi ka na-achọ mana normally nwoke ịgba n'ezi adịrọ mma ma gị nke ị na-agbara n'ezi ebe ị nwere ofu nwunye sọ nnọkịta ha sị gị mma na-eri na onye anọkịta na ọsọsọ ofe onugbu ka ị na-eri ọsọsọ ofe onugbu ka ị na-eri na ọ naghị awụ irite ofe onugbu rie ọha ha rie ọha ọkwụrụ ibe awụkwara obi stọk emere ya onye ahụ anyị nwawa ụmụ nwaanyị o nwere sọsọ onye ofe onugbu na-adụ mma ma ụmụ nwaanyị ya o nwere nwaanyị na-ala ike sọsọ ofe onugbu oke iburu ọwụ na onye anaghị ala ike iche nji obe iritu nsara iritu ọkwụrụ emere ya onye anwa so you people should stop giving us nonsense reason o nwere reason eji anụ nwaanyị ịghọtara so ụmụnne m dododonu o nwere some things conclusion of this teaching o nwere ihe na-ekwesịrọ ịfụzi n'ọdịnala ka anyị wepụrụ dis nyamanyama esi na kristi azin na n'ụlọ ụka wee vuru wee bata because ọka dị some of us ndị ọnụna na ọka dị anyị n'isi jealousy envy ọ bụrụ na ndị dibịa ọ bụrụ na ndị ọdịnala when I mean dibịa dibịa nwaanyị dibịa nwoke ọ bụrụ na anyị nwawo ndị ọdịnala hụtarịrị onwe anyị n'anya wee tikọ aka ọnụ were rụọ ọrụ maka na abụ onye avụ awụ ha abụ onye avụ mmụọ ya na onye asọ abụrụ mmụọ ya na onye asọ when we gather together tikọ aka ọnụ wee rụọ ọrụ anaba anyị aja adọm iwe iwe asị ụka agbana ụka eme gịnị agbana because ibe mmagodiri jeenu jana is that the power niile ma ụka na-eyuzu bụ n'ọdịnala ka ha si ewetakwa ya and also n'ibe na-emebiri anyị ihe anyị na-asị ka etika aka ọnụ ka arụkọ ọrụ ka anyị wee dị mma
dibia si na azụ na-eje agwọrọ pastor ọgwụ o ji eme miracle. Dibia si na azụ na-agwa pastor ibe ọ ya eme onye o si ya enyi ebine n'ụlọ ụka ya onye o si ya eme nka. Ka anyị were kenene ike anụwa anyị ji wee bata. Let me tell you one secret you don't know about ndị awụpụtara for ọdịnala ọfụrụ. Otego aja ana na-agụkọrọ anyị ibe a and oyiwe ka o ji wee pụta as of 2018 and 19 iwu ndị a bidoro ọdịnala that 2018 2019 iwe ka eji wee chịpụta ha because our parents failed them. Our parents failed our ancestors. Where were ndị oyibo wee na-eme ancestors ha? Ndị oyibo that cannot pronounce afa ancestor as in afa ndị be anyị. Onye oyibo St. Peter sigodi ya kpa ọchị dị mma. Sigodi ya mention of egwu ifu na o mebiere ya ka ọ na try pronounce ya. How are they your ancestors now? Keka ha si wee wụrụ ndị ya baziri God, fight for us, pray for us. Why not call on your late father? Why not call on your late grandfather, late great grandparents? Why not call on them? Ka ha yobara ga ihe ebe ha nọ na. Ka ha mere gị ihe anụwa siri ike ka ọ dị mfe. O nke onye ọzọ, onye amaghị akpa aha gị. Isi akpọrọ gị common Okonkwo, ọmakwa meaning of Okonkwo, Okonka. Cannot even pronounce your surname. Ke onye a si wee relate ya to gị nwa. O nwere ancestors ndị ọwụ. Ewotara. O nwere ancestors ndị nke ọwụ. O nweghị onye gị na onye anwa si ihe. Imi gị ụdọ ọvọ imi nke ya apịrị apị. Ị na-eji oji ọ na-achọ ọchọ ọmaghị onye ewu ma Michael ma Gabriel na ọmakwaghị onye ewu. Ọmakwaghị onye ewu. Ma nke nwe isi Jizọs nwa David ma ya David ya ma Jizọs ya ọmakwaghị onye ewu. Imi ya apịkwara apị. Imi gụdụ ọvọ. Ndị ọ na-ahịa ahụ ikute ume na gị nwa na-eku ume ọfụma. Onweghị ibe jikọrọ gị na ha. Nenu nke anyị ka anyị mere ndị dibịa anyị kwesịrị ijikọ aka ọnụ. Wepụ na envy, wepụ na jealousy, ntaji anya ụfụ. Ewepụ ya were rụọ ọrụ. Iwere anaghị ya mebiri emebi ọ ji adụ mma. Ọnwụ ha akụrụ niile na-aga n'ana. Iwu ndị dibịa na-agwọrọ mmadụ ọgwụ ka ha wee jee gbuo mmadụ ibe ha. Agwọ mmadụ odechi ka ha jee wee jee gbagbuo mmadụ. Isi m na anaba anyị ji adụ mma jekwa ha adụ mma. Ibe a na-achọ ka achụfụ unu na-ewebata anaba anyị na-apịtọkọ ya gwọtọkọ anaba anyị ya na-asụ oyi dụka ọwụzi ikabe ndị Igbo bụ dụka ya enwezighị nsọ hazi igwu mmadụ aghara egbucha mmadụ eche na mmụọ ya. Biko o nwere some certain agwa ekwesịrị na-akpa n'ọdịnala. For ndị na-emekwa ọdịnala, for ndị na-eme ọdịnala with natural power, achọkwa m ndụ jere vute ike mvute. In my next teaching, mma akụzi maka oke ite. Ma ibe ahụ na-akpọ ite awere, ma ibe ahụ na-akpọ oke ite, I will teach about it in my next teaching. Ụmụnne m, onwe onye nwere ajụjụ. Onye nwere ajụjụ ya jụọ maka chọọ imechi ya nwawo okwu m. Ka anyị wee n'otu obi wee rụọ ọrụ ka na anyị ya wee dị mma. Ma ntaji anya ma anya ụfụ. Ifu na nwanne gị na-eme ọfụma ejekwatuo onye. Ifu na mmadụ na-arụ ọnụ nye ya ọgwụ. Why not pray for your own to come? Why not? No, we don't even pray. We ask. Ask for your own. Your own will come. We have the power to ask for something. Just that na anya ofu na obi ọjọọ na ntaji anya yele ekwe. That mele one day be happy. When onye anwo obi aṅụrị. Then it challenge ndị ichi ebe nna ya. N'ife amele onye a na ịdị happy n'ibe anwa mekwe. Ya nwa wiye
ya mekwe bele ndogi ale ka mbe mmade na mama njakịrị si your school daughter no nu go kwa di hey dia no ko obodo ibo mu go kwa nwa mu si hey I'm happy why no zero kwa no wedding why you zero kwa no nko nwanyi. I was like yeah onya asim. My classmate was like Chidimma, you have to be ashamed of yourself. Ke you na school daughter ge ye bugo zo we no school daughter how many years can you wait 2 years no go na manya. This destiny abulofu on di na 19 years. On di na 19 years gonna 20 years. Mu myself di bido biara na 17 years. Achalo m ngebe amuta nwa gị nka mma na eme. Nwa m na church na ekpuchi ihu ma na church na di anyị di m gafe m ekpuchi ihu na eme ihe. Amamihe m eme ma ngabe di. On di na 20 years mu nwa di bido biara na 17. I don't want. Ya say na man eme. I was so happy for the girl. Because all of na nke m na kwa m na akwa oyibo m. Then di efere nkowa m. Sugar mo ụmụ agbọghọ na mmanụ chacha obodo a wee nata ụmụ nwoke a na-aga ha na-enene mọzụrụ ya na-enene akpụ obi ya o nwere nke nere ụdị anya si na o si na glass moto sikwana na amekwe enweta nwa bọnshọt oyi sikwana na amekwe na ya n'ihu gate ebe otukwu mụ gbanyite glass moto ọka na-ene unu anara m nwa ibe nwa ofu ibe a nji n'aka anyị batacha si na mpio na-enyo jishie ijuda ha na nke go mee gene jishie ya ike ọsọkwa ya after one day idiot ewu Hausa na ada ịgba m na-egbu gị ma jido ya iwuru di ma mbosi ọwụ na nwa katara nwa gakata ije na-agaghị mụ hụ ya nnọọ ebe ya na nwaanyị ọzọ nọ o nwere ike ọ na-eri onye anwa bọnkịrị ma ọ gaghị ete m ọhụ ime ihe ya eme ma akwapere ụzọ si ya nna ngwa binite yi akwago menye ya aka ihe traụza ngwa anyị na afụrụ nụ m ya ma dokpuru ya nara o si n'elu bọnkịrị ahụ binite ngwa anyị na ọ nara ya jeri tọfụ nke gwụrụ achọrọ m ịra ha ya okwu n'okwu o diri ya die okwe ya mana ahụ nọ ma achọ ya okwu o si m na ahụ adịghị m anyị ụmụnne m okay, what if he wants second wife? Will you allow him? Actually, second wife, you understand second wife. Now, you're supposed to know that I'm not against it. As far as now, I enter second wife, may go this year. Ha! Muso uniform nan complain. Doso, man now go di mo nya ro ana na emo odinana. Mboso na dim jere nuta nwanyi. Akporo umunna eje me ego n'isi ya. Mmaga. That is my real co-wife. Mboso na dim kwadoro. Si na o choro ịnụ nwanyi. Mmeso mma no n'ihu moto that day. Nlu nke nwanyi anwa asachabe ha ahụ. Mmenyere si ya nne kwadowe. Mboso ya agba nkwu ya mmeso we make ya up. Mana even o nwere ụdị mmadụ enwe ana m like you no na ndụ ka nkwuo yo na anwụ. O ya anụta nwanyi anwụ. Mana ịbata odugo ka ọkụ ga aka enwu as odugo ka na ifuziri m, you will take me as an old cargo. You will not have respect for mwa. I will not even maltreat you. But ịma nwa anyị na abata ọfụrụ as ọmụ ka anazi anụ kịta ezi na-ene onye nke ochie anụ nwanyị ka nweta gị ngwa gị na ibe a widi nne di mụ na ya as di mụ na ya rụwagoro na erigo mbọ nkiri ya how many years before ọ ga-ebata nweta gị nsukwu izi ego tupu ogo
In fact, you will regret ever being with him. But obviously, when you would come, and that's a hanage. I know no, you have a ton of chia. You can even leave your baby guy here. I will take care of the baby for you. You want to go? I will take care of that baby for you. Mana owe hana masi emumu mu notice ya nkita aracha ya anya onwe odibe man ha toilet nna like onensi dobere go bidore mi yo now iguregu awu onye eguregu e wo se bo na ngukata di ma sem nwa iwe ezigbo obere nwa I na egwu e wo mu na nwunye di man ayi egwu ya ayachi ya ma ha furu go mum cook food give them mbozo e chole fula promo nke ai no kita ya kwa uniform suru di ai no fu moto puo okporo ai je owo mpara okuko onye ai ayata ma mbosi di mu no katara gote nwunye di mu ogodo omaricha ogote ha bere mi anu wa omo ogodo ha ya adoka ya that day mana igotelem hey ai na ba chiri ya ga na telo nwa anori kwa ya enwero m udi obi ojo mana di ma like mmadu iji obi ojo so mo na di mu na zie wete ona anara ya na ewekunata so umu nke ka oye na-eche onye na-eche m umu nke m mo na yeti ukwu na efutula ụzọ ona ruo ebe ahụ esi wee nụta ya because mu nwa ihuru ebe a my husband cannot give me ma anara without isi ya ke nke igotere nwunye di m ke ka isi egote nwunye di m ọ na-ebute okwu ọ na-ebute esemokwu ọ dịrọ mma adị m support ihe ọjọọ ọ bụ na nwunye di m ya enwe ụdị obi nwere let's be open when I open na adị too open na akpọ m full na onwere ihe mma na ọka ị na-eri m ịbịazie na azọ dịzie nnọọ ka ị na-enwe masị onye ibe agwa gị na mgba weekend na ifu na nna ata anụ mmadụ na ndụ na-esi ihe esi ọ bụ ijiri anụ gosi di ya nwa nụtara gị na ya chụna na gị na nwaanyị ya anụ ni iwuru ha na ezigbo mmadụ I will like you I support ọ chọọ ịmụ nwaanyị ọzọ ya nụọ mma eso jenụta okay, Anna, is that it has been long you see my post. Nah, I'm travel. We go to South Africa since you. Iyan na Nigeria we post tu. Ebe one man no dinara nwa ya. So ejido ha. Wala na etin ke woki. So ya can be a post tu. I wanted to teach something about it. Mu we post na mgbagotezi ebe a mu akuzie ihe because ozugbo post ya ka mba flight mekwa ya ka mgbagotere ebe a no asị na suspend them na Facebook why nji etinye such thing ihe nka chọrọ isi biko na ihe awụarụ ama m na nara etinye ụdị ihe ahụ ọ ka uche mụra bedel mụ chọọ iji wee kụzigodi ya na ibe awụarụ na o kwesịghị ihe na-eme that this type of thing kwesịrị ka eme ya abolish because ọ na-ejuzi ejube anyị ya ka nruzi asị na suspend them for 1 week. 1 week nwana ka nnọchaziri piam ewofu ihe amụ so some nwana zi afu the page my fans aha afuzi my page at all mana ọ ka dị na my distance so ibe mma emekịta m were the whole video to ebe a m transfer akwa ya na nke ọhụrụ anụ na ọkwa ya o I will say that this is the second time na mụnwa on another video post last time before that one na echibugo nwani that video we wuru ebe nwoke na-eme magic I think akpọtara ya onye arụ adịrọ ya were ọkụ na-eme magic so unfortunately ọkụ read the person n'isi the man ada so I posted it on my wall ha say na the against ihe one so coupled with that one post ya ka ha ji we with this thing or the unpublished. That is it to mu we mepe nka since I think October 1st. I'm mepe this one. Now say all my fans because share one of my distance so that my fans about batch after they will be missing me so much. I gonna miss him so much. I gonna miss him. I know a lot of you are missing me. I'm missing you guys too. Don't worry, very soon I will come back. I video kwa morogo na mpa akwụkwọ.
mba n'ime ubi na-akụzi nkụzi. Ee, ụmụnne m, ọ dụrụ m n'anya na ihe nkụzi tata na unu ghọtara ya. Nkụzi nke a tere aka, mana ama m na okwu onye agha dugodi 10 ịbụọ n'ime ya enwe isi. I know. On a cadenza, I know this thing equal. No, I can't wait to see it. If you know, because I was born land the handler. The Musina airport room. Musina. Okay, that the room. I think you know snow which shall be or in the morning. Who was in a motor people? Where I home? I naga. Una kuku hacha. Hane bogolum. Na monse. Na kwa muna woka sokwa na. Ona sikwa ha na ebe aso. So iba iya ka na efunale sisi. Oh, I will not blame him. O me go di mistake makwa na blame me. There, onwanya ye efunale. Nando obodo eji ya wee gozie ha is natural. Obodo ya na-asị eme fake ya emekwe nke anụwa tinyekwa nke eme enlarge gịnị nwe enlargement nke nwanyị obodo a natural nna ifu ukwu nda. Oh shit. Mana ya doba so ụmụnne m ka emesịa nụ aka mbụ nwa adu nụ nwaanyị ijele onye gboo ijele omeka agụ ofu mkpụrụ nwa omeka agụ ji egori ma ọ na-akọkwa m ọnụ ọkọ m ọnụ ebe a ọkọ m ọnụ ebe a who is laughing? Owa bụ nkọ ya ọkọ m ọnụ ebe a udo dị ka emesịanụ. Onwere ọzọ onye nwere ajọ ya gaziere unu. Bye bye. Bye bye no. Ka onye si na mgbajiri oji ọkwa maka na anụ m n'ime. I'm not dark. Bye bye no biko.